chakpi chakpi nkịta nyere akpa o nwere akụkọ m ga-akọrọ unu o nwere otu nwoke a na-akpọ Nwaọba bụ onye na-akpụ ụzụ ihe ndị bekee na-akpọ blacksmith ọ na-akpụta ụzụ ahụ nke ọma o wee nọkọta wee tuoro obodo ha ọnụ wee sị na ya ga-abụ ọkacha n'ọrụ ịkpụ ụzụ ndị obodo wee lechaa ya anya wee sị ya na ịma na ị ga-abụ ọkacha n'ịkpụ ụzụ ị ga-eje n'ala mmụọ jee hụta ihe a na-akpọ otutu ụzụ ihe a na-akpọ gịnị otutu ụzụ o wee jebe ọkwado gaba kpọrọ nkịta ụkwụ ya maka nkịta na-esokarị ebe ọbụla ọ na-aga kpọrọ nkịta ụkwụ ya wee gaba wee gaa ịkpanasa mmiri na-asa 7 rivers 7 lands wee rute n'ala ndị mmụọ o rutere n'ala ndị mmụọ wee mee gịnị jide ya ndị mmụọ mee gịnị jide ya ka ha jidere ya onye mmụọ eze mmụọ ahụ wee were ya baa na bie wee kutere sichaa nri wee kute mmiri aka efere na abụ wee sie ya kwa aka nkịta ụkwụ ịma na nkịta na-ama isisi nne nkịta na-amawa isisi wee maa isisi wee hụ na ihe na-egbu mmadụ dị n'ofu mmiri nke ọzọ wee jee ṅụọ nke ọzọ otu ihu ahụ Nwaọba wee mara na nke ahụ nkịta ya ṅụrụ n'ọya ka ya ga-eji mee gịnị o wee kwa aka e wee butekwa nri tinye efere na abụ wee sị ya Nwaọba ya rie nri Nwaọba wee kwụrụ chee nkịta ya wee jee maa isisi wee chụta nke ihe na-egbu mmadụ adịghị o wee buru nke aha ihe na-egbu mmadụ adịghị wee rie ka o richara onye mmụọ ahụ wee sị na ọgwụ anaghị egbu ya n'ọmụ ya o kweghị n'obi ya n'ọmụ ya ka ya ga-eji gbuo mgbe chi jiri o wee were unyi tee n'ihu Nwaọba techaa n'ihu Nwaọba wee were nzu tee n'ihu nwa ya maka o nwere ofu nwa onye mmụọ ahụ mgbe o techara ha ihe ahụ o wee were Nwaọba n'iwe n'aka ekpe wee were nwa ya n'iwe n'aka nri wee were nnukwu mma ya ogbuada nke ndị Igbo na-akpọ ogbuada ndị bekee na-akpọ ya machete ndị bekee na-akpọ ya gịnị machete o wee dobe ya ihe o bu n'obi wu ebe ya tiri ọgwụ na nri ya ogbughị ya ga-eji mma ya wee mee gịnị wee gbuo ya mgbe ha nabara ụra